Ndewo onye ọma na-ege ntị, kedu ka ị mere na mbọsị taa? Nnọọ n'Ezumezu Igbo TV. Lutakwa n'ọrụ anyị Ezumezu bụ ịkọwapụtara gị ihe niile gbasara ndị Igbo, bido n'asụsụ ha ruo n'ọdịdị ha, nakwazi omenala ọdịnala ha. Anyị ga na-ewetara gị akụkọ ifo, na-ewetara gị gwam gwam gwam, na-ewetara gị ejije, na-ewetara gị ịgba ajụjụ ọnụ dị iche iche, nakwazi ihe ndị ọzọ. Ya bụ taa anyị na-ewetara gị gwam gwam gwam, maọbụ ihe a kpọrọ agwụgwa, dịka anyị na-eme na mbụ. Ya bụ sonyere anyị. Gwam gwam gwam, gwa m oti nwata n'iru nne ya. Azịza ya bụ agụụ. Gwam gwam gwam, gwa m ihe siri ike nke ukwuu mana o nweghị aka na ụkwụ. Azịza ya bụ ide mmiri. Gwam gwam gwam, gwa m ihe gba aka arị elu. Azịza ya bụ agwọ. Gwam gwam gwam, gwa m tiyọọ. Azịza ya bụ isi akwụ daa tii, igwu ada yọọ. Nkọwa ya bụ, ọ bụrụ na ị gaa na obodo efu nwoke na-egbu akwụ ka ọ nọ n'elu nkwụ, ọ bụrụ na o gbuo akwụ ahụ gbutuo ya, ihe ga-ebu ụzọ daa na bụ isi akwụ. Isi akwụ ga-ada tii n'ala. Igwu bụ alaka aka nke nkwụ. Igwe ahụ ga-adazi n'ala yọọ. Ya bụ ndị Igbo na-asị gwam gwam gwam, gwa m tiyọọ. Ihe ọ pụtara bụ, azịza ya bụ isi akwụ daa tii, igwu ada yọọ. Ọzọ, gwam gwam gwam, gwa m ọtọ m egbu m. Azịza ya bụ mmanya ọtọ biribiri, nke ndị oyibo kpọrọ soft drink. Ọtọ m egbu m. Mgbe ọbụla ị na-aṅụ ya, ọ na-atọ rie nne, mana ya bụ mmanya na-ewetara mmadụ oke ọya dị iche iche. Ya mere ndị Igbo ji kpọọ ya ọtọ biribiri. Ya bụ ọtọ m, ọ na-atọ gị ma ya ọ ga-egbu gị, gbuo onye ahụ nwụọ pịa. Ya bụ ọtọ m egbu m bụ mmanya ọtọ biribiri. Ọzọ, gwam gwam gwam, gwa m ihe mere dike ji mee nzuzu. Azịza ya bụ mmanya ọkụ. Ọ bụrụ na nwoke aṅụcha mmanya baa ya n'anya, o mebe nzuzu. Ya mere ndị Igbo asị, gwa m ihe mere dike ji mee nzuzu. Azịza ya bụ mmanya ọkụ. Ọzọ, gwam gwam gwam, gwa m mere n'iru, kwampede n'azụ. Azịza ya bụ onye asịrị. Onye asịrị nwere ike bịakwute gị na-ekwucha ya, ọ ga n'azụ okwu ihe ọzọ. Ya bụ mere n'iru, kwampede n'azụ. Azịza ya bụ onye asịrị. Ọzọ, gwam gwam gwam, gwa m ejewe o buru ụzọ, alawa okpere azụ. Azịza ya bụ inyugo gị. Inyugo gị bụ onwe gị ahụ ị na-ahụ ma ọ bụrụ na ị kwụrụ n'anwụ. Ya bụ ọ bụrụ na anwụ na-acha, ị na-aga n'ụzọ, ị ga-ahụ inyugo gị. Ya bụ ejewe okpere azụ, ejewe buru ụzọ, alawa okpere azụ. Ọ bụrụ na mgbe anwụ na-acha, ị na-aga n'ụzọ, ọ na-eburu ụzọ na-aga. Ọ bụrụ na anwụ adawago mgbe ị na-alata, ọ na-aga n'azụ, inyugo gị na-aga n'azụ. Ya bụ ndị Igbo na-asị gwam gwam gwam, gwa m ejewe o buru ụzọ, alawa okpere azụ. Ya bụ inyugo gị. Ọzọ, gwam gwam gwam, gwa m mmadụ abụọ mmiri na-ama, mana mmiri na-ama otu, ọ da ama nke ọzọ. Azịza ya bụ nwaanyị dị ime. Ana m ewetara nke a. Ọzọ, gwam gwam gwam, gwa m ihe eji ikpere gazuo ubi nna gị. Azịza ya bụ ọgwụ. Ọ bụrụ na ịhụ nwoke na-akọ ubi, ọ na-eji ọgwụ ya wee na-akọ ugbo, na-akọ ubi ya. Mgbe ọ na-akọ ubi ya bụ ọgwụ bụ ihe ahụ iji ikpere gazuo ubi, maka na ya bụ ọgwụ bụ ihe kọrọ ubi ahụ niile. Ama m na nke a doro gị anya. Ngwa, anyị abịala na njedebe nke gwam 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 nke ụbọchị taa. Lọta na anyị nwere ọtụtụ agwụgwa anyị mepụtara gị n'ihe onyonyo dị iche iche. Ya bụ gbaa mbọ
ka ị nene ya ma gozikwa ụmụ gị ka ha nene ya. O nwere ihe ị chọrọ ka anyị kọwapụtara gị maka Igbo? Biko gbaa mbọ gaa na ogige nke ebe a na-edenye ihe nke ndị oyibo kpọrọ comment section ma depụtara anyị ndị a ebe a. Anyị ga-ewere ya mepụtara gị onyonyo ma mee gịnị, kọwara gị ya nke ọma. Ya bụ ndewo maka isonyere anyị. Lụtakwa ka ị pịa gara mgbịrịmgba ka ị wee sonyere anyị mgbe ọbụla, nke na-eme ka mgbe ọbụla anyị wepụtara gị ihe omume dị iche iche nke na-akụzi ezigbo ihe dịka nke a. YouTube ga na-enye gị ezi ncheta ka ị wee nene ya. Daalụ maka isonyere anyị.